anyị zochiri kịta anyị nọ na ya bụ obodo dibịa na Neme. Anyị na ndị otu egwu ọdịnala bụ nke a kpọrọ Udoka cultural dance ka anyị na ha na-abụ ga-anọrị. N'eziokwu ha ga-egosi anyị ka anya bụ egwu ọdịnala si wee dị. Mmalite egwu a, ife niile gbasara egwu a ka anyị ga-ekiri n'ụbọchị taa. Ọ bụ ụmụ nwanyị ndị dibịa na Neme bụ ndị na-agbari nya bụ egwu. Ya bụ na anyị na-ekene gị dịka ị na-esonyere anyị ka ha na-ayọrị nya bụ nkwa ka ị soro anyị wee kirie nya bụ egwu.
ka nọkwa na mmemme egwu ọdịnala bụ nke Umunwanyi dibịa na Neme bụ nke nọ n'Ihiọma dị n'Imo steeti. Ya bụ ndị ka ị na-ekiri na ya bụ egwu a na-ayọrị. Ama m na ịyọrị ya bụ egwu dịka ha so wee na-ayọrịkwa ya bụ nkwa, maka na ada Igbo esokwa m wee na-ayọrị ya bụ nkwa. Anyị ga-aga n'iru ịgba ha ajụjụ ọnụ ịma ihe gbasara ntọala egwu a bụ nke a kpọrọ Udoka cultural dance. Ndewo nwaanyị ọma. Ndewo. Biko ị nwee ike ịgwatụ anyị afa gị? Afa m bụ Salome Izuekwe Elias Uloweze nwaanyị. Uloweze nwaanyị, anyị ekene gị nke ọma. Ndeje. Biko kedu mgbe unu bidoro malite ya bụ egwu akpọrọ Udoka cultural dance? Anyị bidoro egwu a kemgbe ka mkpokene kemgbe afọ 8 ka anyị ji wee gbaa egwu Udoka. Anyị ji wee kpọkọta onwe anyị ihe wee na-aga n'iru karịzie mma kemgbe anyị ji nọrọ n'obodo a. Kedu ihe kpatara unu ji wee kpụ ya Udoka? Ihe anyị ji kpọ ya Udoka bụ na anyị wụ ndị dị n'otu. Ịbịa ebe a na-ele anyị ga-ahụ na ihu anyị ewu otu. Anyị na-esi ofe je kurube nwunye dị anyị ada agba anyị na-akpa oke. Ọhịa ji gụọ ya Udoka mma, ịdị n'otu ka mma. Maka na ya chọọ nkewa. Unu achọrọ nkewa. Ọ dị mma. Eri oge unu malitere wee gbabanya bụ egwu. Kedu ebe unu gagasịrị wee bupụta nya bụ egwu? Ọtụtụ obodo dị iche iche anyị agachana. Even nke enu ga-akpa eze ọ dịka ọwa ala bekee ka enu ga-akpazi. Anyị ejegori ma Abuja lụghachi because egwu anyị agala ọtụtụ obodo. Egwu na-agaga ọtụtụ obodo. Ọ dị mma. Kedu ife a na-etu gị? Ihe a na-etu m bụ Uloweze n'ala Ihiọma ebe ọbụla ịkpọrọ ya ga-ama onye ọ. Ọ dị mma, anyị ekene gị Uloweze. Uloweze n'ihi na nwaanyị na-enweghị ụlọ ọsọ ya kecha onwe ha ebe obi onwe isi. Uloweze nwaanyị ndeje. Ụlọ bụ eze nwaanyị. Anyị ekene gị. Ọ dị mma, ndewo. Ya bụ na eri oge unu bupụtara egwu a, ya bụ egwu na-aga n'iru. Ofuma anyị na-anọkwa n'ime ụlọ. Anyị na-anọ n'ime ụlọ tụọ ka anyị na-aga obodo wuru obodo. Ọ bụrụ na anyị agaghị gaghị ahụ anyị, ọ site na njem anyị gara ka eji hụ anyị, anyị na-ezu ike n'ihi na egwu amaka ọ dị mma. Ebe ọbụla iwepụtara ga-ajụ ole ndị dị ihe a. Ewesị na ọwụ Umunwanyi dibịa na Neme Ihiọma. Leni chief anyị ebe ọ nọ, ọ họrọ ahọ were lụọ wee bidoro anyị egwu a anyị esite na ya wee na-ekugo ya elu. Mana enwere nwaanyị ọ nụrụ ebe a chara otu ansi wee chọọ enwere. Enwekwara. Ọjụgo nwaanyị. Ọ dị mma, anyị ekene gị. Biko abịa n'ife gbasara otu a unu na-abanye, kedu ka esi abata ya? Na-esi abata ya o ije ha ala bụ onwe nwaanyị lụta ya. Ekpe ego anyị ya n'ihi na otu a ga-eme nwaanyị na-akpa ike adị uru. Otu a ga-eme ọwụrụgodo onye na-ezu osi ọ gaghị ezukwa ya ọzọ. Otu a ga-eme mmadụ mee ya ọwụrụ ezi nwa, ọwụrụgodo ajọ nwa na ezinụlọ nne ọ bịa na otu Udoka ọwụrụ ezi nwa n'ihi na anyị họrọ ahọ wee na-eme otu anyị anaghị anụ aha anyị n'aha ọjọọ, ihe a na-anụ anyị ha anyị wụ n'aha ọma. Ya bụ na ọ bụrụ na kịta unu bịa nụta m kịta, ya bụ na m abatago n'otu a. Anyị bịa lụta gị wee ha asụsụ anyị. Wee now ya wee na asụsụ anyị kịta mgbe anyị ji Ọnịcha ya asụọ kịta, mana anyị bịa n'Ihiọma ya asụọ wee. Mba, Igbo niile na-asụ n'onu ma ha kwa ụkwala ọ bụrụ ofu. Ya mere ihe nji na-agwa gị abịa wee lụta gị kpọrọ anyị bịa batara anyị n'Udoka ozugbo a na-egburu ya oge. A na-egbu oge. O nwere omenala a na-eme tupu abata? Mere ihe ga-eme. Ha nwere ihe ga-eme. Ị ga-enye anyị ego luo sie mmiri dị iche iche anyị ṅụọ si ihe oriri anyị na-eri na-agba egwu m n'ihi na-akpọtara anyị onye ọhụrụ. Ọ dị mma, anyị ekene gị. Ụlọ bụ eze nwaanyị. Ọ dị mma, ọ ka bụkwa na ya bụ egwu ọdịnala ka anyị ka nọ. Anyị na Umunwanyi Udoka cultural group bụ ndị anyị na ha nọ, bụ ndị na-ekiri, bụ ndị na-ayọrị ya bụ egwu, bụ ndị dibịa na Neme dị n'Ihiọma. Ha ka anyị na ha na-abụ na-anọrị ka anyị gakwa n'iru n'ịyọrị ya bụ nkwa. Udoka kwenu. Udoka mma. Udoka kwezonu. Ife adigo. N'eziokwu ife adigo otu Udoka mma cultural dance Umunwanyi dibịa na Neme na egwu nke ha chọrọ ịgba n'oge a bụ egwu akpọrọ obodo somemo
eme m ọzọ obodo kirie m agbaghalịa m egwu ọzọ nke a bụ egwu eji akpọpụta Chief Ụbadịnanwa n'eziokwu ọ na-apụta n'oge a ka anyị kirie ya
Umunwanyi otu Udoka cultural group anyị ekene unu. N'eziokwu anyị yọrọ nya bụ egwu nke ọma dịka isi wee na-ekiri nya bụ egwu. Ama m na ọ bụrụ na ị gbara agba ikwe ekwe n'isi maka na nya bụ egwu ọ mapụtalụ nya bụ egwu ọ dị ure. Ya bụ na anyị na-ekene ndị otu Udoka cultural group ya bụ Umunwanyi dibịa na na-eme dị n'ihi ọma. Anyị na-asị unu ndewo maka na izu ụka ọzọ anyị na unu ga-anọrịkwa otu a ka anyị si wee dobiri nya bụ egwu n'ụbọchị taa. Ya bụ na anyị na-asị Umunwanyi dime na na-eme anyị na-asị unu deme.